njem ebuli egwu anyị ebuli egwu ụgbọ njem apali egwu anyị ebuli egwu ọ bụ ebe ka na-eje anyị ebuli egwu anyị mara ihe Igbo ji dị ebube anyị ebuli egwu ọkwanụ njem mmata Igbo njem mmụta ka anyị mara ihe Igbo ji bụrụ ọkaibe Igbo karịsịa ụgbọ njem apali egwu anyị ebuli egwu ọkwanụ njem ọmụmụ njem amamihe anyị ebuli egwu oge ndị Igbo rụgbala nụ Ugwumba paniela ụgbọ njem apali egwu anyị ebuli egwu ọ bụ ebe ka na-eje anyị ebuli egwu ka anyị mara ihe Igbo ji dị ebube. Ọ bụkwa n'ihe dị mkpa na ọtụtụ obodo dị iche iche ọkachasị n'ala Igbo anyị kwesịrị ịmalite ịdị na-ede ihe gbasara akụkọ ntọala ha na-edenye ya n'akwụkwọ maka na mgbe ụfọdụ na njem anyị na-agagharị n'ụgbọ njem a anyị chọpụtara na ọtụtụ ihe a na-eme n'ọtụtụ obodo na ụfọdụ amadịghị ijụọ ya ọsị na nna ya agwaghị ya ọ na ya amakaghị kama na a maara na a na-asọ ihe ọbụla a na-asọ. O wee bụrụ na ọgbọ a ka ọ ga-abụ na enweghị ndị gara akwụkwọ maọbụ ndị ụbụrụ ha na-anụ ọkụ maọbụ ndị nwere mmasị na idepụta ihe gbasara obodo unu. Enwere etu ọ dị anyị na-agwa onye ọbụla ọ bụrụ na uche gị dị biko eche na mgbe ejiri ụtara gị bụ nchịkọta arụ biko unu depụta ihe gbasara obodo unu ka ọ ghara ịbụ mgbe aha na-akọrọ anyị akụkọ ifo mgbe a na-akọrọ anyị akụkọ Mongo Park jikwa chọpụta River Niger. Ị nwere ike ide ya itinye n'ịntanetị ka ọ ga-abụ ndị ụwa gbaa gburugburu na ọ bụkwa ụmụaka bụ unu konite ha agaghị onye mara ihe gbasara obodo ha si n'ime ya. oge ndị Igbo rụgbala nụ Ugwumba paniela. Ngwa sonyere anyị dịka anyị na-akpọrọ gị na mmemme nke ụbọchị tata wee na-aga n'obodo a na-akpọ Ikem. Ebe anyị na-ekiri ugbu a bụ ebe ya bụ obodo malitere bụ nke a na-akpọ ancestral home. Abịa n'obodo ahụ mgbe gboo ha na-asọ ọkwa n'ụdị na enweghị ihe ọkwa mekọtara mmadụ wee metụ ya aka. Dịka anyị na-ekwu a na-asị ọkwa sịrị ụmụ ya ọ bụrụ na ha tụrụ ji ha tụrụkwa mkpọrọgwụ onye nwe ji enwe egwuru ji ya. Mana erute n'obodo ahụ ọ bụrụ na ọkwa tụrụ ji ịhapụrụ ya riwezie maka na gịnị ha na-akwanyere ọkwa ugwu. Ihe kpatara ya ka anyị ga-amara tata mana tupu anyị agaruo na nke ahụ ka anyị gakwuru eze na-achị obodo ka ọ wara anyị ọjị. Igbo sonyere anyị ka ị nụ ụra danda. Ndewo. Jehova Chineke nke usoro eke ndị anyị Alfa na Omega, anyị na-ekele gị Chineke. Ụmụ okorobịa nwa batara mụ na nwunye m na ha na onwe nkata nwa bụrụ ọdịmma nke obodo anyị, ọdịmma nke Ikem, ọdịmma nke obodo ha n'Enugwu, ọdịmma nke Nigeria, ọdịmma nke Enugu steeti, ọdịmma nke Isuzu Local Government. Chineke biko mgbe ha bịara mgbe a na-alaghala n'udo President ọbụla rutegere nso anyị na onwe anyị sitere na local gọọmenti anyị bi ebe a mgbe anyị na-ala anyị laa n'udo President rutere anyị nso. Chineke biko ndụ ogologo na-arụsi ike bụ anyị na-arụ ihe ka na-abụ ihe dụrụ na onye ihe na-enweghị ihe nwere ike daba na nsogbu nkwa anyị ihe na-ezuru anyị mgbe niile. Chineke biko ndụ ogologo arụsi ike ya akwa aka ihe nwe ụmụ anyị na-amụta ụmụ nkekwa. Chineke biko ka anyị tọdị nwa na-arụsi ike na ha jiri ọkụ achọ nwunye ha. Amen. Ọ bụrụ na ị bụ onye ihe akụkọ mgbe ochie na-amasị ị ga-ama na mgbe ahụ na-anụrụ ike ọgụ maka na ọ na-abụ ihe dị agha n'obodo otu onye kunie ikekwe mgbe ụfọdụ ọ na-achụpụ ha achụpụ na ha metara arụ ma ọ bụ na ha chọrọ ana ka ọ basara efu nwoke akpọnye ezinụlọ ya ha chọrọ ebe ọzọ gawa. Etu a ka esi nwee ọtụtụ obodo bụ ndị ị maara na ha si ebe a akwaragara ebe a erutezie a na-aza otu afọ ahụ ha na-aza n'ebe ha si wee pụta. Ọ dịkwa m ka onye a mere mgbe ụfọdụ a na-eji achọkarị ịmụta ụmụ nwoke n'ezinụlọ maka na ụmụ nwoke na-aka aka ụmụ nwoke na-esokwa na anụ ọgụ na-eso ya maka na ọtụtụ mgbe a na-aga ya ndị gafetere na be ha ịma na mgbe ahụ na a na-eme onye jide nwanne ya gbakarịwa ya. Ọ bụrụ na anyị gafee n'ozi mmadụ ọ bụrụ na ihe ijide ya mma uche na ya ga-etigbu
ọ pụta wakpo ozugbo narịghị nke iji kpatara na onye ọbụla ike na ume na-adịghị mara na onye ahụ na nke ya tọrọ atọ ọ bụghị na o nwere arụsị ga na-amụrụ ọgụ ma ọ bụ na o nwere ụmụnne ndị ga na-agbatara ya ọsọ enyemaka ma ọ bụrụ na ọ dị etu ahụ. N'ụbọchị taata anyị na-aga otu obodo, ya bụ obodo si Anambra steeti wee kwapụta. Ọ bụrụ na ịma Anambra steeti ọfụma, ị ga-ama ebe a na-akpọ Nando, iru ebe ahụ enwere ebe a na-akpọ Ikem Nando. Onwe bụrụ na enwere ezinụlọ si na Ikem Nando wee pụta n'Enugu steeti ka ha rụziri ha wee zawa Ikem. Ana m eche etu ọ ga-adị mgbe ha na-awagharị n'ime ọhịa, emeka na mara m na mgbe ahụ ihe ha na-achọ bụ ebe mmiri dị, ebe a nasara mbara, ebe a na-enwebeghị ọtụtụ ndị mmadụ ha na-aga na-enwe nsogbu. Mana ihe dị iche na nke Ikem bụ nke a na-akpọ Ikem Asọkwa ugbu a bụ na ha kara aka maka na ha so na ndị mbụ zutere obodo a na-akpọ Arụchukwu wee mụta iji egbe nụọ ọgụ. Mgbe ha mụtara iji egbe nụọ ọgụ, obodo niile na-ezeghi eze. Ya mere ha ji wee si n'ihe dịka Anambra steeti wee gagide bata na ebe a ha bi ugbu a nke dị n'Enugu steeti nọsara ahụ kamgbe ahụ enweghị onye na-achọ ha maka na gịnị, Ikem kara aka, ha siri ike ọgụ. Anyị na-aga Ikem n'ụbọchị taata dịka unu mara na-akpọ ha Ikem Asọkwa. Kedu ihe ha ji na-asa ọkwa ya ka anyị ga-amara n'ụbọchị taata na ọ bụrụ na ị sonyere anyị n'oge Ugbo Njem. Ekwuona m ya mbụ na ọ dị mwute na ọtụtụ obodo dị iche iche nwere ụmụ ihe ọkpụtọrọkpụ a na-asọ ma ọ bụ ihe omenala ma ọ bụ ọdịnala obodo enweghị etu ha si na-eme ka ụmụaka ndị na-abịa n'ihu wee mara. Ọ bụ eziokwu na ụfọdụ n'ime ha agbawego ugbu a, mana kedu ihe kpatara eji na-asọ ihe ahụ a na-asọ? Ihe a bụ ihe mbụ anyị jụrụ ndị Ikem Asọkwa. Eziokwu nwere ebe pụtụrụ ya down, mana bụ enwe ha na-akpọ oral history. Ịkọtara ụmụaka ụmụaka na-eto ma nwere ike na-akọrọ ụmụaka the origin of their town. Onye kọtọkọrọ ibe mgbe gboo na-asị na mgbe Ikem lọtara ebe a ndị mmadụ started moving spread na ndị nwere mgbe Ikem lọtara na Igbo gbasara ịta ka anyị na-ekwu onu ya asụ. Ebe a bụgodo origin ebe butere Ikem, ebe a bụrụ ebe Ikem butere gome. Ikem migrated from somewhere to this area. Ikem from Ikem Nando. Ikem Nando. Yes. Yes. Ikem dispersed place because of war. Yeah, this Ikem were settled there. So I had those days of high age an arrow. No, those areas, even we came to rock, that place, no arrow. And he came now, but wait, this way, when he came now, wait, discover gone for the first time. Through the arrow now, and then I called the arrow to were linked with the Dutch chapter first. So we just down, really come to discover, and we are not born able. So when he came down, meet and I became able. When young down, I got a new down wasting because. Ihe ji ihe masa na ọbụla agbanya mmadụ na mmadụ anwụọ onye ahụ wee test ga na eze anụmanụ dịka ewu maọbụ efi agbanya efi maọbụ ewu efi wee daa nwụọ. Okay, so ihe a na-egbu mmadụ ndị ahụ ha Ikem na-alụ wee weta first. Mgbe ike ha Ikem bịara first ma onye ji ụma na-arọ na eji egbe ịnọ distance ịgba n'egbe onye ahụ anwụ bifo n'iji ụmụ. So mgbe ndị ahụ latara ebe a ndị bụ around say okay, so those people do very powerful later. They shift. That's why the name of that Ikem, my strength. Oh, it's a matter of dialect, eh? Yes. Oh, Ikem. No, dialect or something. Right? Ikem, or call it Ikem. But the real meaning of Ikem, but I was Ikem. I'm going to get this name Ikem. The name of Ikem. So we can't catch well at ever. We had a ship, we hid the American Bubuji, Maram Ikem. In those days, honestly speaking, I don't see. In those days, that was in 18th century. Okay, we're going to bubble now. In those days, then we're around, and we're out of the Bomaka war. And we're right now, I'm a Makana Brown. Amanama, but I make a Masokwa. Bomaka war. So that's simple too. But my daughter's a cat out. Wagandi Belubala no Ugwumba Paniela. Ọ
dị ma ọ bụrụ na ị na-esonyere anyị na mmemme a bụ Ugbo Njem, ị ga-ama na anyị ekwuo na ọtụtụ ugbo ihe gbasara etu ụfọdụ ndị Igbo nụrụ ọgụ mgbe gboo si anụ ọgụ n'obodo dị iche iche. Anyị mara na ọtụtụ n'ime ha na-aga anata ike pụrụ iche site n'aka dibịa. Ụfọdụ na-akpọta arụsị dị iche iche bụ nke du ha aga ọgụ mgbe ahụ a na-anụ ọgụ obodo n'obodo, mere na ọtụtụ ndị obodo nụrụ ọgụ na-enwe oke arụsị. Ya mere na ndị obodo anyị nọ na be ha n'ụbọchị tata, ezigbo afa ha bụ Ikem, mana a na-akpọ ha Ikem Asọkwa. Ihe ji na-akpọ ha Ikem Asọkwa bụ na ha na-eji ọkwa na-aga agha mgbe gboo. Ọkwa na-eso ndị Ikem na-aga agha mgbe gboo, dịka mara ha bụ ndị dị ike ọgụ, nke mere na ọtụtụ obodo dị iche iche gbara ha gburugburu na-atụ ha egwu. Kedu ihe ọkwa na-arụrụ ha mere ha ji sọwa onye eri n'ọkwa mgbe gboo? Sọgidie nke bụ na ọ bụgodoro na ọkwa tụọ ji n'ime ugbo, ị ga-ahapụrụ ya bụ ọkwa, ịma mmetụzi ji ọrụ. Onye aha m bụ Nnadi Batalomi Onowu, Chief Executive. Onye mere Ikem ji sọwa ọkwa mbere ndị Ikem mgbe ahụ lụrụ agha, ha mara ama n'agha ya dị ike ọgụ. Ma ihe na-enyere ha aka na ya bụ agha bụ ọkwa, maka tekịta n'izu ọkpa ka ọkwa na nso n'ochirihu mmadụ ihe nọrọ na ndị Ikem eji asọ nsọ ọkwa bụ na ọkwa bịara gbara ama ebe ndị iro nọ. Pụtara echichi na ha ga-eji ọkwa na ọkwa bụ ụhụrụ ihe na-adụrụ ha ọgụ. Ịma na mis na ndị gboo nwere ihe ha na-eme ejije ebe ọgụ, ha ejikwa ọkwa ọbụrụ eji etere n'ọkwa oge so atọba mana ọ bụ na ọsọ ka na-adụ n'ọgụ. So na nzọfụ ka ọkwa pụrụ n'ochirihu na ọ bụ na ndị Ikem amara na ndị iro ha nọ nso na ha na-adụ bịaji ha na-adụ mgbe na ọkwa ahụ ha chọpụtara ebe ndị iro nọ na ha pushi onwe ha jebe ọgụ na ọkwa agụcha ha na nwere dazi denja. Biko anyị bụ ụmụ bịarụ, enwere m ihe anyị na-ajụ asị ya ịma na abịa na ọtụtụ ebe n'ala Igbo enwegasịrị ihe a na-asọ. Bido mgbe anyị pere mpe ka anyị nụrụ na ndị Ikem na-asọ ọkwa. Anyị marakwa na ihe ọbụla a na-asọ na enwere ihe butere eji sọ, wee were mgbe o bido wee sị ka anyị jụọ kedu ihe kpatara ndị Ikem ji na-asọ ọkwa mgbe ahụ. Beji aka anyị Ikem asọ ọkwa. Eji na-akpọzi Ikem asọ ọkwa. Nwere mgbe ọkwa zọpụtara m Ikem jere agha. Ọkwa zọpụta ha gba ụka heli gosi eke ndị iro nọ. Ndị Ikem wee mere wee sị n'erighị ọkwa mgbe ahụ ọ ga-enye nsọpụrụ ọkwa anyị ka asọ ọkwa ọ bụ na-eleke ndị na-eke. Ọ dị mma. Ya bụ na ọkwa gbarụ ndị Ikem ama ihe gbasara ọgụ a nụrụ mgbe gboo. Ọ dị mma. Ikem sọrọ ọkwa mgbe ọ bụ ma a na-asụ ya n'ọkụta anyị ga na-eri na anụrụ na mgbe ahụ na ma ji ọ tụrụ ọnụ na-adị emetụ ya ọnụ eziokwu na ha lebiri emere gboo. Mgbe ahụ a na-asụ ya ka na-ekwu. Ya bụ na onye bịara n'ugbo ji ọ bụrụ na ọ kwatụrụ ji ya ọnụ, onye ahụ ama n'izi ji ahụ ọ ga-asọra mgbe ahụ. Onye ri ọkwa mgbe ahụ na ọ ga-eme ihe na-ehu na ọ bụ obodo bụ isi eri. Obodo bụ isi eri ọkwa mgbe ahụ maka inye ọkwa respekt na enweghị ha na-eme onye riri mgbe ahụ. Ya bụ na enweghị dịka arụsị ya. That is why e jiri ide bido mgbe ọ eridere eride ma nsogbu adị. Ị ga-erote dịka mgbe e bidoro riwe ọkwa ridewe n'ọkwa bịa na-amụrụ ụmụ. Ọ dị mma. Ya bụ na mgbe ahụ a na-asọ ya na o nweghị ihe jikọtara ya na arụsị. Anụkwaghị m na o nwere na onye rire na arụsị gbuo onye, anụkwaghị m mgbe ọ bụ. Igwe daalụ rinne. Anyị mara na ọ bụ n'ihi ịhụnanya ka iji wee nwee ohere ịpụta maka na ọ dịghị mfe Igwe ruo nara ihe dị ka 10 afọ ịbịa gwa anyị okwu. Ya mere Igwe daalụ.
otu ihe anyị gbara mbọ mee bụ ịfụ etu anyị ga-esi gosi unu anụ bụ ọkwa maka na anyị mara na ọtụtụ ụmụaka ndị be anyị amaha ihe bụ ọkwa. Ụfọdụ na-eche na ya na ọgazi bụ ofu, mana eziokwu ọgazi dị iche, ọkwa dị iche. Ọ bụ eziokwu na ha niile na-ebi n'ọhịa, mgbe ụfọdụ kwa na-azụ ha n'ụlọ, mana anyị nwere ihe dị iche n'egbe n'egbe. Mgbe anyị tinyere isi, ebe mgbe anyị gara bụ n'ama Okwudi, anyị kpọrọ dinta wee gagharịa ebe niile anyị gara n'ime ọhịa, ma ebe a na-asị anyị na ịpụta ha na ị ga-afụ ya. Ya bụ ihe wee nakpuo, o wee dịka ọ bụ mbọsị anyị bịara nta ka mgbada na-arị enu. Mana agbaghị na amakosi na dị, anyị gbara mbọ gagharịa gakwa ụzọ ebe na-abụ na Nsụka. Ma anyị gachara ike wee gwu wee doo anyị anya na anyị ga-enwenata ụzọ ọzọ eji egbu oke na-abụghị naanị na ịtọte n'aka. Mgbe ahụ ka eji gwa anyị na anyị ga-enwenwu ike iji ọnya jide ihe abụọ ọnya eji ejide ọkwa. Ọdachi dịzi n'ime ewu na mgbe eji ọya amata ya wee bụrụ na o jidere ya n'onu tupu anyị na-esi ebe anyị nọ na-eru mpaghara Nsụka ebe ha nọ jide ọkwa nwụọna, wee bụrụ ọdachi ụwa. Anyị gbara mbọ wee seti ya ka ụmụaka anyị wee hụ na ọ bụ ndị na-amataghazi anụ bụ ọkwa. Ya bụ ọkwa na-agba ajọ ọsọ, ọ na-agba ọsọ dị egwu nke bụ na ịma njide nwunye na ọ bụrụ na asị gị na ịgbawa ọsọ na ọ na-agba ajọ ọsọ na-efekwa efe. Ọ na-ama mma anya nke bụ na ị na-ese ya etu a obi ama aka ugbuo ya. Ọzọ dịka ibia wee bụrụ na anụ ọkwa na-atọ ncha nke bụ na ọ bụrụ na mmụọ emetụ n'ọkwa ọnụ, ọ bụrụ na ịtatụ n'ọkwa ịbụrụ onye Ikem, ọ bụrụ mgbe ahụ a na-asọ ọkwa na Ikem, ịbụrụ onye Ikem ịma nkwụta soro sọ ya bụ ọkwa na ụdị na ịma nri ya ma ọ bụ na ụdị na ịma mmesi aka maka na anụ ọkwa na-atọ ncha. Kedu ya na-akpọ ihe a? Ihe a bụ ihe ndị anyị na-akpọ ọkwa. Ma ọkwa na-ebi n'ọhịa. Ya bụ ọkwa na-agba ajọ ọsọ ma na-efekwe ajọ enu. Ihe a tupu egbute ihe a ọ naghị adị izi. Mana anyị nwa bụ ndị village, ọ na-agakwa anyị n'aka maka na o nwere ka anyị si eyiri ọnya, anọ na-agba anyị iche ọnya onwe ka o si gafee ọnya ejili ya ka m si nweta nke a. Ụgbọ njem apali egwu anyị ebuni egwu ọ bụ ebe ka a na-eje anyị ebuni egwu ka anyị mara ihe Igbo ji dị ebube. Ndị nna ha na-akọ maka iyi ha na ọkwa bụ dịka igwe dịkpọ maka ahịa na ọ bụ ihe ejiri ndị ugbo jiri eme ngwa ọgụ ahịa. Ọ bụrụ na ebe ha na-eji ọgụ n'ime ọfịa, ọkwa nọrọ ebe a na ọkwa ga-eji ebe ahụ hụta ndị iro ha ahụ ndị gị na ha na-ala ya na ebe ahụ ochie mkpu ochie kwakwakwakwakwa na ndị Ikem amarụ na ebe ahụ budo denja na ndị otu ndị ha na-alụ ahịa pụrụ ebe ahụ na ha lachịkwa azụ ebe na-eku asa ọkwa asọkọkwa ọha ọkwa lacha azụ ji kwado ahịa mara na ebe ahụ ọkwa nyere ha olu bụ ebe ndị iro nọ. Ha gakwa ebe ahụ na ha enweta ndị iro ahụ. Onye ọbụla na ha atọ ọkwa na-enye ọkwa nsọpụrụ. Origodu ji na onweghị na-eweta ji na ọba eri na na-ewere ji ahụ tufee na ha anaghị eri ọkwa ji ọkwa tụrụ ọnụ. Ọ bụ ihe ndị obodo na-enye nsogbu. Ndị obodo na-alụso ọgụ na-enyere iwu erihe na-agba anya nha maka gịnị bụ o ji gbuo ọkwa eri ọkwa na-agba anya nha dịka danya nha ndị obodo na-ada onye mmeri ihe ga-akwụsịghị ekwusị, onye mmeri nsogbu mgbe onye ahụ ga-emekpa oche enyi ike gwụọ onye ọbụla sọkwa ya nweghị ike ego ada ya nha. For that onye ọbụla ga-eri mgbe nọ mgbe ahụ na ike mmadụ ga-eji ji ọkwa tụrụ ọnụ mana oyiye n'ugbo that time ịhụ ma ji n'ime ugbo go ịhụ maka ọkwa gwuburu ji go
n'ikpe ịkpatụta etufu maka ndị ego na ọkwa anyị ga-erikọ n'ọkwa bụ onye enyi anyị. Mmechi emechiri ya bụ ihe amaka maka na ndị oyibo si na change is the only thing that is constant. O nwere ife dịka change. Ọ bụrụ ihe emeburu nne nna nna anyị ka a na-eme tata emegwa mgbanwe because of Western education of Western civilization. Na Ikem dịka esi kwu na Okwa na agba ụka ebe ndị iro nọ that in those days. Kita na ada alụzi n'ahịa na ọ na-alụgozi na of this system of Boko and the rest of them, but ọ bụrụ ahịa nke nna nna anyị helụ oge ahụ na tata. So na ihe agbanwego. So na anyị na-ejizi Okwa. O nwere ihe jikọrọ Ikem na-asa Okwa na arụsị. Ikem ejighị Okwa agụ mma sef. Ọ bụrụ na onwe ndị Igbo ji Okwa agụ mma, Ikem ejiri Okwa agụ mma. Ọ bụrụ na na-eje na n'ugbo maọbụ in the farm maọbụ in the forest, ịnọkọta ifu na Okwa o nwere sound, Okwa nwere anụ ọbụla nwere sound ọ na-enye. Okwa nye sign nọ n'ime educhipu ịbụrụ nwoke ị ga-asị na something is wrong somewhere along the line. Onwe chikwara Okwa ahụ. Okwa gị na-enyekwa aka in those days. Oge ahụ na Okwa na clock adịkebe Okwa sokwa na-enye aka ịkụ time. Ụdị Okwa ha ọ bụ n'ọfịa mana ọ na-echi n'ọfịa mkpa onye na-erute ndị bụ n'ụlọ nso. Like ebe a enwere ike ebe a bụ na ebe a bụ ime ọfịa. Okwa nwere ike ọ na-aja n'ime ọfịa ebe ndị na-ebe a Okwa na-eme obere mkpọtụ na-eme mkpọtụ nke ọkụkọ nọrọ ebe akwa ndị nọ n'ụlọ nọmara maka anụkwa na ọgwụgwọ. So Okwa sokwa na-enye aka na-agwa time na-echi eruegokwa ọsụsa. So ihe Okwa na-enyekwa aka data. Ọ bụ Okwa na ọkụkọ before na-enwe time clock and the rest of them na-enyekwa aka. Ọ bụgodị na nwa o nwere ebe ị na-eje ị nwere ike isi nwa na-abụgo gụ nwere Okwa n'aka bịa. Ọ bụ na nwere gị na mmadụ mgbe ga-eje n'ibe early in the morning isi onye nwere Okwa n'aka bịa it doesn't mean ga-ejide Okwa wee bịa. Ọ bụ ilu ka atọrọ ya bụ Okwa mbụrụ ya gọma na-echi akwado oge ịsa akwado ka eji ha na-eji. Ọ dị mma ịmatara na ọ dị ụfọdụ obodo n'ala Igbo n'ụbọchị tata rukwe taa ọ ga-abụ ịga anwụnta dị ebe ahụ atakapụghị ahụ n'agbanyeghị ọgwụ anwụnta ị gbarụ, n'agbanyeghị etu isi mee ka ịkpọchi ụzọ ka ime ntamimo, anwụnta dị ebe ahụ karịrị ibie. Ya bụ na ọ bụrụ ihe emetere mgbe gboo, maka na mgbe gboo n'ihi na ha na-anụ ọgụ, n'ihi na ha nọ n'ncherịta ihu ebe ndị iro si abịa, emezie ya n'ụdị ndị a rahụrụ ụra, anwụnta mee ndị a ka ha ghara ịrahụ ụra ka ọ ga-abụ ndị iro na-abata ha mara. Ya bụ ihe ada n'ụzi ọgụ mana rukwe tata ọ ka dị n'ala Igbo. Amaara m ebe na-abụ mana ị ga-echebiri anyị n'oge Ugbo Njem ma ọ bụrụ na ị chọrọ ịnụ ọtụtụ ihe ndị ọzọ gbasara obodo ahụ. O nwere one village a na-akpọ Ebia na mgbe anyị ahụ kwa emere enwu ndị mgbe gboo ahụ jikwa ọgwụ dibịa mere ha enwu ahụ na-ata n'obodo ahụ n'obodo Ebia village anyị dịkwa n'ime Ụmụara tekịta ọ na-ata anwụ na enwu na-atakwa ebe ọbụla beti na nke ha kazinu maka na-ede mme ka ha ghara ịrahụ ụra na ha ebu n'ọnụ ahịa ha ebu n'ọnụ ebe a na-ala ahịa. Enwụnta ahụ ọ na-ata ha n'ime ụlọ ha nwoke mmadụ anaghị arahụ ụra o mee ka ndị obodo ahụ anaghị arahụ ụra maka ebe anyị na ndị obodo ọzọ na-ala ya, ndị Igbo ọzọ na-ala ya dị n'ebe ha ebidoro oke. Mana onye na-ala ya anaghị arahụ n'ụra maka ịma mgbe onye na-igbugo na-abịa. Ya bụ Okwa ahụ ha na-emere ka ha jiri azụ onwe ha na mgbe anyị. Ugbo njem apani egwu anyị ebuni egwu ọ bụ ebe ka na-eje anyị ebuni egwu ka anyị mara ihe Igbo ji dị ebu. N'obodo Ikem dịka anyị mara na mgbe mbụ ha bụ ndị nụrụ ike ọgụ mgbe ahụ ha na-asọ Okwa. Tata ada asụzi Okwa maka na Ikem bido n'eriwe Okwa akwụsịkwana ịnụ ọgụ obodo n'obodo kamgbe igwe Okwa batara n'ọchịchị. N'ebe ahụ enwere otu arụsị a na-akpọ ya arụsị Amanam. Na mgbe gboo ahụ ọ bụrụ na ije ọgụ bute isi mmadụ iburu bugara arụsị Amanam, mana Ahinze Chineke na ya bụ oke ọgụ na oke
igbu mmadụ akwụsị n'ugbu a ọ bụrụ otu ihe mmepe na otu ihe mgbanwe bụ nke bara uru batara n'obodo Ikem. Oge ndị Igbo rụkwala nụ Igbo zụkọtara Ugwumba paniela